Nwada Mmesoma Precious Okonkwo nke Eturula Village bụ ya tụrụgo dịka ada Nibo maka afọ 2024 merie mmadụ ise ndị ọzọ ha na ya chepụrụ ya. Emume a were ọnọdụ na Nibo Civic Center dị na Council obodo Awka South nke steeti ebe ọ bụ Posh Production na njikọ aka n'ọrụ Urban Tribe Magazine Limited chịkọbara ya. Emume a dọkpụtara ndị mmadụ sitere n'ime Nibo ya na mpụga ebe nwere ọtụtụ ihe ngosipụta emere iji wee kwalite omenala ndị Igbo ya na njirimara nke sitere n'aka ndị sọrọ mpi. Emmanuel Okonkwo ga-akọtọpụ akụkọ a. N'okwu ha dị iche iche, onye ji ọkwa minista na-ahụ maka ihe nlele anya na omenala bụ ọkaiwu Hannatu Musawa nke ọ bụ onye nọchite anya ya na ya bụ ihe mmemme bụ otu onye n'ime ya bụ ministri bụ Maazị Obiora Nwigwe. Onye ọzọ jikwa ọkwa onye isi ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation bụ Chief Emeka Ndụkakụ toro nnọọ ndị chịkọba ya bụ ihe mmemme maka ya bụ amụma ha wepụtara iji wee nyere ndị mmadụ aka ma hụ na egosipụtara omenala ndị Igbo n'uju nye mba ụwa gbaa gburugburu. Onye isi chịkọba ya bụ ihe mmemme bụ Maazị Onyebuchi Eze